Chineke ekene n'isi Chinenye Okoye Adaobi ihe na-etu Sara Ekwe Ọgwụ Ifeanyị Ụfọndụ bụ ndị a niile na-elota mgbe eji were mụọ ha n'ọnwa Septemba wee na-ayọ ngọzi Chineke n'isi ha niile. Charity ọnụ na-asịkwa happy birthday na-enyekwa Chineke ekene n'isi Ezinne Charity ọnụ. Ezinụlọ Ọkọlue na-enyekwa Chineke ekene n'isi Oge Ọkọlue na Frank Ọkwọ na-ayọkwa ka Chineke na-agọzi ha na-edu ha ebe ha nwa na-elote mgbe eji were mụọ ha. Ezinụlọ Ọgamaka na-ayọkwa ka Chineke na-agọzi na-echekwaba Onyi Ọgamaka. Linus Maria Oke Osisi na-enyekwa Chineke ekene maka nchekwabe ya, ngọzi ya na amara ya, na-ayọkwa ihe ndị a niile n'isi ezinụlọ ha niile. Philomena Chinyere Ọpara na-ayọ ka Chineke were aka o ji agwọ ya weta n'isi Rose Ama ka o si na-akwọ ya wee pụta, na-ekenekwa Chineke maka ndụ ya. Antoni Ọnụ na-ayọ maka mkpụrụ obi Simon Ezima Chukwu. Fidel Osuji na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi Livinus Osuji ihe Chinyere, Felicia Osuji, Lazarus Osuji, Elizabeth Duru na ụkọchukwu BAA Osuji. Nonye Ọgamaka na-ayọkwa maka mkpụrụ obi Clement, Dorothy, Gabriel, Ụzọwihe, Aloysius na Cecilia Ọgamaka. Pat ndị Igwe na-ayọ maka mkpụrụ obi ọmụmụ ya Theodora ndị Igwe. Nonye Ọgamaka na-ayọkwa maka mkpụrụ obi Elizabeth Odemena na nwa ya Chidika Obi Odemena. Ụmụ Joseph Iwuala na-ayọkwa maka mkpụrụ obi mama ha Roslyn Iwuala. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Peter Amadi. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Hymn number 15, 15. One six. I get 19.
n'abalị 28 oge ọnwa Septemba anyị nọ n'ime ya gbara abalị 28 ya bụkwanụ Sọnde nke 26 n'oge ụka na-adanyeghị n'emume afọ nke atọ. Onye nwe anyị na-akpọ anyị oku n'ụzọ pụrụ iche ka anyị nwee ike soro ghọta mkpa ọ dị iji onyinye ọma dị iche iche Chineke nyere anyị wee rụọrọ ya ọrụ n'etiti ụmụnne na ụmụnna anyị. Ụmụnne, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịsti ya site n'ikwupụta njọ anyị na-ekwupụta ngwa Chineke ji ike niile na site n'echiche na
ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, na nnukwu ebere na mgbaghara gị ka ị na-egosi ike pụrụ ime ihe niile, biko hụkwasị anyị amara gị na-akwụsịghị akwụsị. Nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na nkwa ikwere anyị, wee bịa keta oke na aṅụrị nke n'igwe. Site na dị nwenu anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu, site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Amos. Ndị nwere pụrụ ime ihe niile na-asị, ahụ dịrị ndị ahụ na-ebi ndụ n'ime Zion, na ndị ahụ chere na ihe ọjọọ enweghị ike irute ha n'ugwu Samaria. Unu na-edina n'elu akwa dị oke ọnụ ahịa nke eji ọdụ mee, na-eri anụ nwa atụrụ dị mma na anụ ụmụ ehi gbara abụba. Unu na-abụ abụ nke na-agbaghị n'ihe mgbe unu na-anụ ụda ụbọ akwara, na-eme uwe unu dịka si unu bụ ndị ọka ịbụ abụ dịka David. Unu na-aṅụ ihe ọṅụṅụ site n'ọba, na-ete onwe unu mmanụ makasịrị mma, ma ịla n'iyi nke Josef agaghị ewute unu. N'ihi ya, unu agaghị ịbụ ndị a ga-ebu ụzọ mee ka ha jebiri n'ala ndị ọzọ. Na mberede, oke oriri unu na ndị ụlọ unu ga-akwụsị. Okwu nke esebụrụwa. Okene dịrị Chukwu. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza wụ, mkpụrụ obi m na-enye onye nwanyị otuto. Ọ bụ diwenu na-emezu nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-ekpe ikpe ziri nye dị na-emegbu ikpe ya. Ọ na-enye ndụ agụụ na agụ nri. Onye nwanyị na-atọhapụ ndị eji eji na mkpọrọ. Azịza. Mkpụrụ obi m, mkpụrụ obi m, mkpụrụ obi m onye nwanyị otito. Onye nwanyị na-eme anya ndị kpuru ìsì. Ọ na-ekulikwa ndị ibu ha na-anyịgbu, nyekwara ha aka. Onye nwanyị hụrụ ndị ezi omume n'anya. Onye nwanyị na-echebe ndị ọbịa. Azịza. Mkpụrụ obi m, mkpụrụ obi m, mkpụrụ obi m onye nwanyị otito. Onye nwanyị na-ekulite nwambe na nwanyị isi mkpe, ma ọ na-eme ka ụzọ ndị ajọ omume gbagọ agbagọ.
onye nwe anyị ga-achịgide ruo mgbe ebighị ebi. Zion, Chineke gị ga-esi na ndụdụga ndụ chiro na ndụdụga ndụ. Azịza: mkpụrụ obi m, mkpụrụ obi m, mkpụrụ obi m, onye nwe anyị otito. Mkpụrụ obi m, mkpụrụ obi m, mkpụrụ obi m, onye nwe anyị otito. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara Timoti. Ma n'aka nke iji bụrụ onye nke Chineke, chọba ezi omume n'ịkwụba aka ọtọ, okwukwe, ịhụnanya, ikwudosi ike, n'ịdị nwayọ n'obi, lụsiwe ọgụ ọma nke okwukwe ike, jidesiekwa aka ike na ndụ ebighị ebi, nke bụ uru dị n'ọkụ akpọrọ gị. Mgbe ị nọrọ n'ihu ọha na eze ahụ gbaa akaebe, kwupụta okwukwe gị ahụ dị ọgọ n'ihu Chineke, onye na-enye ihe niile ndụ, na n'ihu Jesu Kristi, onye gbara okwukwe anyị ahụ dị ọgọ akaebe n'ihu Pontius Pilate. Ana m agwa gị ka ịkwụba aka gị ọtọ, na-edebe iwu Chineke, na-ebute gị mmerụ, ka a ghara ịta gị ụta ọbụla, wee ruo mgbe onye nwe anyị Jesu Kristi ga-apụta ihe. Ịpụta ihe nke a bụ nke Chineke ga-egosi anyị mgbe oge ahụ ọ kara aka ruru. Ya bụ Chineke bụ onye ahụ dị ngọzi, onye ahụ naanị ya na-achị ihe niile, eze nke ndị eze, onye nwe ndị nwe mmadụ, so ya nwe anwụ anwụ, ọ bụ n'ihe bụ agarụ agarụ, onye mmadụ na-ahụbeghị maọbụ mmadụ na-apụghị ihu. Otito na nsọpụrụ na ike ọchịchị ebighị ebi dịrị ya. Amen. Okwu nke osepụrụwa, ngọzi dịrị eze ahụ bịara n'aha Onyenwe anyị. Udo dịrị ụwa, udo dịrị ụwa, ebube dịrị igwe.
Alleluia. Ale, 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 alleluia. Ale, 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 alleluia. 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 Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luke dere. Jesu gwara ndị Farisii, e nwere otu ọgaranya na-eyi uwe mara mma, na-erikwa nri dị mma ụbọchị niile. Ma e nwekwara otu nwa ogbenye ọnya zuru ahụ a na-akpọ Lazarus, na-atọgbọchi n'ọnụ ụzọ esi abanye n'ụlọ ọgaranya ahụ. Ihe ọ chọrọ bụ ka a tụpụrụ ya ọbụladị iberibe nri si n'oche nri ọgaranya ahụ dapụ. Nkịta na-abịa na-aracha ọnya ahụ juru ya n'ahụ. Mgbe nwa ogbenye ahụ nwụrụ, ndị mmụọ ọma buru ya buga n'eze obi Abraham. Ọgaranya ahụ bịakwara nwụọ nke ya, elie ya. Ebe ọgaranya ahụ nọ na-ahụju anya n'ọkụ mmụọ, ka o siri leta anya hụ Abraham n'ebe dị anya, bịakwa hụ Lazarus ka ọ nọ n'eze obi ya. O tiri mkpu sị, "Nna Abraham, biko mere m ebere, zite Lazarus ka o detụ ọnụnụ mkpịsị aka ya na mmiri, bịa detụ m n'ire, mejụọ ire m, n'ihi na ọkụ nọ n'ebe a eregbuola m." Ma Abraham zara ya, "Nwa m, chetakwa na mgbe ị dị ndụ n'ụwa, ị bụ onye ụwa ọma, ma Lazarus bụ onye ụwa ọjọọ. Ugbu a ihe a sụgharịala, a na-akasị ya obi ebe ị nọ na nhụju anya. Ma ọ gwụbeghị, e nwere nnukwu oke olulu kewara anyị na ụnụ. Mmadụ ọbụla enwekwaghị ike isite n'ebe ahụ bịa n'ebe ụnụ nọ. Ọ dịkwaghị onye nwere ike site n'ebe ụnụ nọ bịa n'ebe a." Ma ọgaranya ahụ sịrị Abraham, "Ebe ọ dị etu a, biko nna m, ana m arịọ gị iziga Lazarus n'obi nna m, n'ihi na enwere m ụmụnne 5. Biko ya gaa dọọ ha aka na ntị
ka ha ghara iso m bata na nhụjuanya. Ma Abraham sịrị ya, Moses na ndị amụma nọ n'ebe ahụ, ụmụnne gị ha tọọ ntị n'ala na nkụzi Moses na ndị amụma. Ma ọgaranya ahụ zara sị, nna m Abraham, mba, nke ahụ agaghị ezuru ha. Asị na e nwere onye si n'ala mmụọ ebe a gaa gwa ha okwu, ha ga-echegharị. Ma Abraham zara ya, ọ bụrụ na ha anụghị nke Moses na nke ndị amụma kwuru, echeghị m na ha ga-echegharị ma mmadụ site n'ọnwụ bilie ya gwa ha ụka. Ozi ọma nke Onyenwe anyị. Ka anyị sikwa n'ozi ọma anyị nụrụ nwe nchegharị na mgbaghara njọ. Otito dịrị Jesu. Ọzọkwa anyị na-ekele Chineke maka nnọkọ anyị na ya n'ụbọchị taa bụ nnọkọ pụrụ iche. Ụbọchị Sọnde ọbụla bụ ụbọchị nnọkọ anyị na Chineke. Ụbọchị pụrụ iche anyị eji aṅa ntị igere okwu Chineke, ịnụ okwu Chineke nke ọma, ịsaghe obi anyị, nabata ya, wee nwee ike jikwa ya rụọ ọrụ n'ime ndụ anyị. N'ihi na okwu Chineke na-atọ anyị ụtọ. Okwu Chineke dị ka mma ihu abụọ, dịka a gwara anyị n'akwụkwọ nsọ, ma ọ na-egbuchasị ike, ọbụladị buba n'ime ụmụ ya ọkpụkpụ, iji mee ka mmadụ nwee ike mara onwe ya nke ọma. So ka anyị bịara n'ihu Chineke ụbọchị taa, ọ bụ ohere ọma anyị nwekwara maka iji okwu Chineke chigharịa uche, maka iji okwu Chineke wee nwee ike ruo eruru, iji okwu Chineke nyochacha onwe anyị dịka ugegbe ọ miro mmadụ na-eji ele onwe ya. Ga-ele onwe gị, kedu ihe m yiri? Eyiri m Lazarus, eyiri m onye ọgaranya? Akụkọ nke ụbọchị anyị taa. Ofu fada oge a gụchara ihe ọgụgụ ozi ọma wee gwa ndị mmadụ sị, okwu Chineke ejila aka ya kwuo onwe ya. Ọ dịkwa ka ekwu Chineke ejila aka ya kwuo onwe ya n'ihe ọgụgụ anyị gụrụ taa. N'ihi na n'ezie o sekpụrụwa Chineke na aga m asị na ọwa ilu, mana ọwa akụkọ kọrọ anyị iji nyere anyị aka ka anyị nwee ike chebe echiche n'ime ndụ anyị dịka ezi ụmụ Chineke. N'ihe ọgụgụ nke mba agụrụ anyị, kedu ihe anyị ga-esi ebe ahụ wee nweta? N'ihe ọgụgụ nke mba agụrụ anyị nke si n'akwụkwọ onye amụma Emọs, kemgbe abalị ile anyị nọ na-anụ okwu Chineke, okwu si n'onye amụma Emọs. Onye amụma Emọs kpara agwa dịka onye amụma Chineke họfụara iji gwa ụmụ Izrel ụka. Ọ bụrụ naanị ụmụ Izrel, mana ugbulakazi ọzi anyị niile, mmadụ niile, maka ihe a na-akpọ social problems. Ihe ndị ahụ ihe na-enye nsogbu n'etiti mmadụ na mmadụ ibe ya, mmadụ n'obodo. Adịghị ike na adịghị iche ndị dị iche iche dị n'etiti anyị, ngụbọ dị iche iche, class distinctions, caste systems na ndị a dị iche iche. Ọ bụ ihe onye amụma Emọs gara Sọnde gara aga. Anyị nụrụ ozi ọma na okwu Chineke nke si n'ọnụ ya wee dara anyị, nke na-agwa anyị okwu maka ụmụ ogbenye kwa.
so gịnị ka onye amụma Amos na-agwa mụ na gị? Ọ na-agwa anyị n'ụbọchị taa maka nkewa dị n'etiti ndị ọgaranya na ndị nwere enwe, ndị bara ụba, na nke dị n'etiti ndị ụmụ ogbenye, ndị na-enweghị enwe. Anyị lee anya n'ezie, ọ na-adịzi ka ndị ọgaranya na-aba ọgaranya na-akarịkwu, ndị ụkwa na ụmụ ogbenye na-ada ụbịam na-akarịkwu. Onye amụma Amos wee na-asị anyị ihe dị etu a adịghị mma, n'ihi na ọ bụ ihe na-ewe Chineke iwe, ọ bụ ihe Chineke sọ nsọ. Chineke anaghị anabata ụdị oke dị etu a. Mana gịnị ka Chineke na-achọkwanụ n'aka anyị dịka ndị nke ya? Ọ bụghị na Chineke kpọrọ onye ọgaranya asị, ma ọ bụkwanụ na nwa ogbenye Chineke mere ya o ji daa ogbenye nọrọ n'ọnọdụ ụbịam. Mana n'ime ihe ndị a niile, ma onye ọgaranya ma nwa ogbenye, ha niile bụ ụmụ Chineke. Mana Chineke na-agwa anyị ya bụrụ ma anyị nwere onyinye ọma Chineke nyere anyị, n'ọwụ ihe Chineke na-achọzi n'aka anyị isi n'ihe ọgọ na ihe ọma Chineke mere anyị wee nwee ike nyere ndị ọzọ aka, ọkachakwa ndị aha anyị ka mma. So n'ihe ọgụgụ nke mbụ, onye amụma wee na-arụtụ aka ma na-echetara anyị ka anyị nwee ike leba anya n'ime ndụ anyị ma nwere ihe na-ebute nledata anya, na-eledata onye agbata obi m n'ihi na ọ wụ nwa ogbenye, onye m ka mma. Mana anyị lee anya n'ebe ahụ, e nwere otu okwu gbara ọkpụrụkpụ m ga-arụdo aka onye amụma gwara anyị ka anyị leba anya. N'ezie, yet they not made ill. Yet they are not made ill by the collapse of Joseph. N'ezie, ihe ahụ mekuru Joseph anaghị agbatata ha n'obi. Anyị lee anya n'ụbọchị taa, ọtụtụ ndị aka ji akụ n'ime ji akụ na ndị ndu n'ime obodo, ha wụ ndị si n'ọnọdụ ndị ọgaranya. Ọtụtụ ndị na-anabata the policies that are thrown up in the society wụkwanụ ndị ụmụ ogbenye. Ọ bụ ihe a bụ ihe mere onye amụma dị na-asị, n'ihi na the wealthy are feeding on the lean of the poor. Ndị a bụ ndị ọgaranya, ha na-eri uru na-aba ọgaranya ha n'ime adịghị ike na n'ime ọdachi nke dịrị ụmụ ogbenye. Sọ bụ ihe Chineke na-ekwu wee na-asị, n'ezie dịka ụmụ Chineke, na Chineke mere onye ọgaranya ka onye ọgaranya nwee ike nyere nwa ogbenye aka. Nwa ogbenye na onwe ya bụkwa na onye Chineke họpụtakwara ka o nwee ike bụrụ onye ga-agba mbọ ruwe isi, nwee ịhụnanya n'ebe onye ọgaranya nọ. Abụ ọma wee na-asị anyị, n'ezie onye nwe anyị, ọ dị mma ka m nwee ike bụrụ onye ahụ ga-anọ n'ọnọdụ ziri ezi n'ime gị. Biko ekwekwala ka mba ọgaranya ga-eduba m n'ịbụ onye ga-akọghị ma hapụ ịkọta gị dịka di nwere na Chineke nke ndụ m. Mana ekwekwa nna ka m nwee ike daa ụbịam nke ga-eme ka m bụrụ onye osi, onye ga-eji ndụ m na-ebi menye gị ihere. N'ihe ọgụgụ nke abụọ nke akụpụtara anyị n'ụbọchị taa, nke si n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara Timoti, Pọl wee na-agwa anyị okwu wee na-asị anyị
na ndịiche adị n'etiti ndị ọgaranya na ụmụ ogbenye, na a na-akpọ anyị oku ka anyị nwee ike bụrụ ndị ga-eme ka ọ dị mma, to balance the equation between the gap created by this hollow between the rich and the poor. Na ọ bụ site n'iwere onwe anyị dịka ụmụ Chineke na ịnabata ihe ahụ dị n'ime Kristi, onye nke bịara n'etiti anyị dịka onye Chukwu zitere ka o nwee ike bịa wetara anyị ndụ na ịhụnanya nke si n'ebe Chineke nọ bịa. Ya mere Kristi nakwere ọnwụ nke obe, ọ bụghị maka ihi onwe ya, ọ nakwere ọnwụ nke obe maka ihi ụmụ ogbenye, n'ihi na anyị niile ụmụ ogbenye n'ihu Chineke. So for us to balance this equation, anyị ga-enwe mmụọ ahụ nke nọ n'ime Kristi, the mind that is in Christ Jesus. Mmụọ ahụ, mmụọ nke mere Kristi ji were onwe ya nye maka ihe anyị niile. Ya mere, iji wuru onye ọgaranya ziri ezi n'ebe di nwere na Chineke nọ, onye ahụ ga-enwerịrị ụdị mmụọ ahụ nke nọ n'ime Kristi, ka ọgaranya gị ghara ịbụrụ gị ọdachi, ọ bụ wụrụ gị ihe ga-ewetara gị nkọcha n'ebe di nwere na Chineke nọ. Anyị lebazi anya n'ozi ọma nke ụbọchị taa, ndị m hụrụ n'anya. Jesu Kristi kọrọ anyị akụkọ a maka onye ọgaranya na Lazarus. Ọgaranya enweghị aha, mana Lazarus nwa ogbenye akpọrọ ya aha. Kedu ihe bụ ihe onye ọgaranya mere n'ụbọchị taa ji esi na ọ bụ onye ọjọọ? Akwụkwọ nsọ enweghị ihe ọ gwara anyị, unu gụgharịakwala ya. Enweghị ha kpọrọ aha sị na ihe a bụ ihe nwoke a mere, ọgaranya a mere, Chineke ji si ya ngwa jewe ọkụ mmụọ. Enwekwa ihe a gwara anyị Lazarus nwa ogbenye mere eji si ya jewe alaeze n'ime okwu a, n'ime ihe ọgụgụ a gụrụ anyị. Mana anyị ga-eji anya anyị gụọ ire anyị, anyị ga-eji eze anyị ọ ire anyị gụọ eze anyị ọnụ, ka anyị nwee ike mara ihe dịwanụ na Chineke eji na-akọrọ anyị akụkọ a site na nzukọ ya n'ụbọchị taa. Ọ bụrụ na dịwanụ na Chineke na-agwa anyị na ọgaranya awụ ihe jọrọ njọ, Chineke anaghị agwa anyị na ịda ụbịam na ọwụ ihe ọma, n'ihi na Jesu Kristi kọrọ anyị akụkọ tụrụ anyị ilu maka ndị ọgaranya. Ofu nwa okorobịa bịakwutere Jesu Kristi wee sị ya, onye nwe anyị, kedu ihe m ga-eme ka m nwee ike jee eluigwe? Nwa okorobịa awụ nwa okorobịa nwere nnukwu akụnụba, mana iji gbuo ya nkenke na nkwubi okwu, nwa okorobịa sị, dị nwere na Chineke, n'ihe niile ị gwara m mee, emezuru m ha niile, enwere ihe ọzọ fọrọ? Mana di nwere anyị asị ya, n'ebe iwu onye na-achọ ịgụnye onwe gị onye ezi omume, ngwa gaa ree ihe niile ị nwere, were ya letewezi ụmụ ogbenye. Dịka akwụkwọ nsọ jiri gwa anyị, n'okwu ahụ Jesu Kristi kwuru, ihu agbarụọ ya, ya esi n'ihu Jesu Kristi pụọ. Jesu Kristi atụgharịa wee gwa ndị na-eso ụzọ ya na mmadụ niile nọ ebe ahụ sị na ọ ga-esikwa ike onye bara nnukwu ọgaranya abanye n'alaeze Chineke. N'akụkọ a Jesu Kristi kọrọ anyị taa, ọ kọrọ anyị ya maka ndị Farisii. Ndị ndị Farisii ọ bụ ndị ahụ wụ dịka akwụkwọ nsọ jiri gwa anyị, the Gospel of Saint Luke chapter 16 from verse 13 through following. Iwe na-agwa anyị sị na ndị a bụ ndị Farisii na ọ bụ ndị hụrụ ego n'anya nnukwu.
n'ihi na Jesu Kristi na-akọwara ha wee na-asị mmadụ agaghị efelifu Chukwu abụọ. Ya bụrụ ma mmadụ chọwa ife Chukwu abụọ, ọ ga-ahụ otu n'anya. Mmadụ agaghị efelifu nna ukwu abụọ, ọ ga-ahụ otu n'anya kara nke ọzọ. Mmadụ agaghị efelifu Chukwu na ego. Ndị ahụ ndị Farisii, ndị hụrụ ego n'anya, ewe bịakwute Jesu Kristi bido chịwa ya ọchị, mewe ya akaja, sị, "Hey, what are you saying this? You are poking fun on us." Ya bụ ihe Jesu Kristi ji wee na-akọwara anyị akụkọ a n'ụbọchị taa maka mmanụ ịgba mbọ iji ihe Chukwu nyere ya were kwadoro onwe ya alaeze Chineke. Kwadoro onwe gị akụ n'eluigwe, n'ebe ọ gaghị agba ụtụ, n'ebe akịka na-agaghị ata ya. Kwadoro onwe gị akụ n'eluigwe, n'ebe ndị ohi na-agaghị etiwa ezu. Ọbịa bụ isi ihe Jesu Kristi na-akụziri anyị. Anyị nwee kwadoro onwe anyị akụ n'eluigwe. Kedu ụzọ anyị si akwado ya? Kedu ihe onye ọgaranya mere o jiri ọkwadoro onwe ya akụ n'eluigwe? Nke mbụ, anyị ele anya na onye ọgaranya, o nwere onye bara ọgaranya nnukwu. It's not easy for someone ịkpọ feast every day. Enwere onye nwere ike imefu ihe ahụ. Even among ndị anyị si na enwere million, billion, they don't do that. Every day you feast, call people, expensive wines, expensive food, expensive everything. Onye ọ na-abịa ha na-eri ya na-aṅụ na-ebikwe. Iji gwa anyị ụdị ọgaranya onye abara. Nke ọzọ na nwoke a na ọ na-eme gịnị? Na ọ na-eyi akwa mara mma, the expensive and most recent clothes, gadgets ọ na-eyuzu. Iji gwa anyị si n'ezie nwoke abara nnukwu ọgaranya. Mana n'ime ihe a niile nwoke a nwere, he was every day ọ na-agafe ya batakwa ya pụọ site n'ọnụ ụzọ ama ya gafee geeti ya batakwa. Enweghị mgbe o ji gbata ya n'obi chi enwesịrị onye nụ ebe a ihe na-echiri ike, nkịta na-aracha ọnya ya. So ya na-agafe. Ọwụhụ na enwere mmadụ isi ngwa ndị akpa obi bịa vufuo nụ nwoke ebe a. Nwere onye ọgala ahụ ya sị, "May God come and carry this idiot here, carry him away." He never did that. Ya mee ka ha ozi extreme. But because he was so negligent, he was so blindfolded, because even he was deaf. How ihe mere Chineke dị esi akwa ịhụ na nwoke iwu onye ọjọọ. Oge anyị na-amalite maazị, gịnị ka na-eji ekwupụta nwa Chineke eji ike niile nụrụ na ụmụnne m na-emeghela m nke ukwuu site n'echiche na okwu na gịnị na site n'ime gịnị ahụ nga ahụ ka o ji ya. Ihe eji emeghe Chineke awụghị naanị kọmishọn, ọ bụghị naanị ihe mere. Mana ihe eji emejọkwa Chukwu ihe n'ime hụ ị kwesịrị ime. All my responsibility to do this, but I don't do it. Ọ ya ihe a gasị na nwoke a mere. O legharala anya erughị ya ala. Ọ bara ọgaranya. Ọ ga-awụ onye a ga-akpọ onye nwere gịnị so naanị echiche maka onwe ya. An egoist. Oge niile echiche ya nọ business him, oge niile my family, my car, my house. Echiche ya nọ esetilari na table and eat and go. Mana echiche ya nọ hụ ijikwa mara shi na enwekwara ndị agbata obi ndị nọ n'etiti ya. So ndị mụrụ na ya na Kristi, anyị ga-akwadoro onwe anyị akụ n'eluigwe. Ọ bụ ihe dị nwere na Chineke eji na-agwa anyị n'ụbọchị taa. Kedu ihe anyị ga-eme ka anyị nwee ike kwadoro onwe anyị akụ n'eluigwe? Anyị ga-amara na ịbụ ọgaranya adịghịkwa n'izi.
Ịbụ ọgaranya adịghị easy. Mana anyị mara na ịbụ ọgaranya awụkwa na a very big responsibility. Speak, please, God, I don't want to be rich because I know what it means to be rich. Because if I'm rich, then that means I'm so bad. How rich you are, how high you are placed, also how high your responsibility. So Yamere, anyị na-abụ ọgaranya na-enwe ihe anyị ji ebi ndụ. Ya bụrụ ma anyị leba anya n'ihe ndị anyị nwere anyị ji na-ebi ndụ anyị, the basic ones that you need for yourselves. Gele anya ihe ndị anyị inwetazuchara ha. What of the ones that you don't need? How do you do them? Enwere ndị na-akpa ego, ọ bụrụ na ha akpa ego so naanị maka onwe ha. They are only amassing wealth for the sake of amassing wealth. Ụmụ ndị Nigeria kwa eziokwu. Ụmụ ahụ na ha hụga ebe a. Enwere ndị ọwụ uche ha na mmụọ ha inwe ego, ọwụ naanị na ego a achọrọ iji ya to invest in one thing or the other. But anaghị enwe ego a because they are greed for having wealth mere gịnị nọ ha juru ha. So ya ihe dị nwere na Chineke na-agwa anyị na onye dị etu a nwee ụdị ego dị etu a, ọ gaghị enwe mmụọ iji ya rụọ na Chineke ọrụ, iji kwadoro onwe ya maka alaeze Chineke. Ọ ha ga-asị, one who has wealth without conscience. Onye nwere ego mana onweghị oge na akọ na uche, onweghị obi ahụ nke na-arụtụtụ ya aka iji gwa ya ihe o kwesịrị ime, ihe o kwesịrị iji ego ya ahụ wee nwee ike mee maka ịkwadoro onwe ya maka alaeze nke Chineke. Ka anyị rịọ ọnụ gị nwere na Chineke n'ụbọchị taa, anyị atala ụkwa jaa eze, onye ọbụla ji aka ya marazie ebe ọ mara ya. Ego gị, in your life as a Christian, achọrọ nwoke a nwere ego, ọ bụghị onye otu Kristi. A gara asị ọ bụghị onye otu Kristi, ọ bụghị onye otu Kristi, mana ọ bụ onye kwere na Chineke. N'ihi na ihe niile anyị nweziri si n'aka Chineke bịa, ọ ga-alaghachikwa n'ebe Chineke nọ. So as a Christian, ya ma anyị nwee ego, nwa akụ na ụba, nwere ike nwụzi ọmụmụ ime ebe anyị nọ. Nwere ike nwụzi ihe ga-ebutere anyị ọdachi. Enweghị onye a ga-asị ya to be rich. Now I guess no, I don't want to be rich. But know quite well that if you are rich, also that richness has also its responsibility. So can you Chukwu nobody taa maka amamihe pụrụ iche anyị ga-eji nwee ike iji ihe Chineke nyere anyị wee kwado onwe anyị maka alaeze Chineke. Nke a bụ ekpere anyị site na Kristi onye nwe anyị. Ekwe m n'otu Chineke,
come up with youth icon of this one. iri afọ abụọ na ise ka ha wee bịa gụgharị ha nkwa dịka o si gosipụta mmụọ na ya chọrọ ka ha gụgharị ha nkwa dị na nwunye ya n'ihu ụmụ Chineke. Lele anya ma okwu onye ahụ kwa ịmata ibe ọ bụ ya ma ọ ka wubekwa ya. Ndị mụrụ n'anya na Kristi, ugbu a ka anyị ga-ekpere ụmụnne anyị ndị ekpere nwanne anyị nwoke Ebuchi na Chinyere ndị ga-ekwarị ha nkwa n'etiti onwe ha ịbụ ịgakwa n'ihu na-abụrụ ezi di na nwunye n'etiti onwe ha, na-arịọkwa mara Chineke ka o nwee ike chekwawa ha ruo ha ogologo ndụ ha niile. Chineke pụrụ ihe niile, ka anyị na-enyefe ụmụnne anyị ndị a n'aka gị, ka anyị na-arịọ maka ebere gị n'isi ha, ebe i nyere ha ohere maka 25 a ka ha bịara n'ihu gị na-ekwari nkwa, ma ego osikwa n'obi ha pụtakwa ọzọ ịgọnyekwa onwe ha, inyechikwa onwe ha n'ebe ị nọ, ma nwee ike wetakwa ngozi gị n'uju ya n'ụzọ pụrụ iche. Lewe ya anya ọwụ mụ a onye lewe nke ya anya mụ ma abụ onye akụ ya aka mụ abụ ewere gị ma abụ ịga n'ihu bụrụkwa nwunye m, ekwe gị nkwa na aga m akwụdosi ike n'ebe ị nọ, aga m ahụ gị n'anya, aga m asọpụrụ gị ụbọchị niile nke ndụ. Moabo, ewere gị Moabo, iburu ka ị gaa n'ihu bụrụkwa ezi di m, ekwe gị nkwa na aga m akwụdosi ike n'ebe ị nọ, mana ọgaranya mana ogbenye, mana ahụike mana ahụ ọṅụṅụ, aga m ahụ gị n'anya, aga m asọpụrụ gị ruo ebighị ebi. Okwutala ya aka. Thank you. So may the Lord bless this. Ka Chineke nwee ike gozie ma doo nkwekọrịta unu kwere taa, unu gakwara n'ihu kwarịkwa ọzọ,
ka Chukwu nwee ike kwado ihe ọbụla Chineke jikọtara ọnụ mmadụ emekwara ya n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọrịa new kissing ngwanụ unu nwere ike mekwa ka ahụ maka ndị ụta. Ngwanụ ka anyị chịkọta ekpere anyị niile chee ya n'ihu Chineke na-arịọ maka ụmụnne anyị na maka mba anyị ndị a dị iche iche anyị bịa n'ụbọchị taa. Nụsịrị ebere gị, abụ m onye furu efu, onye njọ ka mbụ, biko Chineke nna gosi m ebere gị. Abụ m onye njọ ka mbụ, biko Chineke nna m gosi m ebere gị. Maka ndị ụka niile, ọkachasị anyị niile nọ ebe a, ka anyị na-akwado ndị ụkọchukwu anyị n'ọrụ ha na-arụ n'etiti anyị, anyị arịọghị ọnụ. Gosi m ebere gị, ebere gị, onye furu efu, nna m, ebere gị. Maka anyị niile na-eketa oke na Jamisa dị asọ, ka mụọ ime ọgọ na ịkwado ndị ihe na-esiri ike, bata bụrụ omenala anyị na nke ụwa niile, anyị arịọghị ọnụ. Gosi m ebere gị, gosi anyị ebere gị, onye njọ. Maka ndị bịara abịa na ndị na-agba ọsọ agha, ka ha weta ezigbo ebe obibi, anyị arịọghị ọnụ. Gosi m ebere, gosi m ebere gị, Chukwu, onye furu efu, eze m, gosi m ebere gị. Maka ụmụ ogbenye na ndị ihe na-esiri ike, ka ha weta ndị ga-enyere ha aka inweta olu nke ga-ewetara ọgbakọ anyị na obodo anyị agamnihu, anyị arịọghị ọnụ. Gosi m ebere, gosi m ebere gị, Chukwu, onye furu efu, onye njọ ka mbụ, biko Chineke nna m gosi m ebere gị. Maka ndị ọgbakọ anyị ya, ka anyị chọpụta ụzọ ọhụrụ dị iche iche iji na-agbasa oziọma nke Kristi n'onwe anyị, anyị arịọghị ọnụ. Gosi m ebere gị, ebere gị, abụ m onye furu efu, onye furu efu, onye njọ ka mbụ, biko Chineke nna
gosi m ebere gị. maka ndị peresh anyị nwụrụ anwụ na ndị ọnwụ ha metụrụ, ọ kachasị ndị anyị na-elota na jamisa dị asọ tata, ka Chineke site n'ike nke aja dị asọ kpọbata ha na nṅụrị nke eluigwe. Anyị arịọgide m. Gosi m ebere, gosi m ebere gị Chukwu, onye pụrụ efu, onye chọ ka mbọ, biko Chineke nna, gosi m ebere gị. Ugbu a ka anyị hulata isi gbakwunye ekpere na arịrịọ ndị ọzọ anyị jiri bịakwa n'ihu Chineke. Ka anyị rịọ enyemaka ekpere nke nna anyị dị asọ Maria ka anyị na-ekwe. Meri na anyị, Maria, nwanyị obiọma, Maria si na-ewere anyị nye Chukwu n'aka. Chukwuma na-apụrụ m ihe niile, a na-ewere ekpere na arịrịọ ndị a niile chee gị n'ihu. Lekwa ụmụnne anyị ndị kwarịkwara nkwa na ebumnuche ndị dị iche iche anyị ga-atụnyere gị aja misa anyị na-eche ha n'ihu gị, ma kwere na ị ga-ewepụtara anyị ebumnuche ọma anyị site na Kristi onye nwe anyị. Floor 3, in number 243.
ebube n'ime onye ọma m onye ọma. onye ọma onye ọma onye ọma onye ọma. Chi anyị dị ndụ chi anyị anwụrụ anwụ chaa chaa. Yanya nendo tanya nwụrụ anwụ tata. Ebube m dị ndụ ebube anwụrụ anwụ chaa chaa. Yanya nendo tanya nwụrụ anwụ tata. Agụ na-eche mba dị ndụ ebube na anwụrụ anwụ chaa chaa. Yanya nendo tanya nwụrụ anwụ tata. Oche na mmụọ dị ndụ ebube na ịnwụrụ anwụ chaa chaa. Yanya nendo tanya nwụrụ anwụ tata. Anyị gaba aga na-enwere ife na-eme o. Anyị ga na-enwere ife na-eme o. Chimle. Ụmụ na-enwere ife na-eme o. Timle. Kwesịrị enwere ife na-eme o. Timle. Chimle. Timle. Chimle. Timle. Chimle. Timle. Chukwu na-enwere ife na-eme o. Awadi bedebe. Chineke na-enwere ife na-eme o. Timle. Chukwu na-enwere ife na-eme o. Timle. Na-enwere ife na-eme o. Timle. Chimle. Timle. Chimle. Timle. Onye ọma m onye ọma onye ọma m onye ọma m. Onye ọma, onye ọma, onye ọma, onye ọma. Ebube igwe n'Igbo onye ọma n'Igbo onye ọma m onye ọma m. Onye ọma, onye ọma, onye ọma, onye ọma. Njem anụ ebube n'Igbo onye ọma m onye ọma m. Onye ọma, onye ọma, onye ọma, onye ọma. Ekpere ebube n'Igbo onye ọma onye ọma m onye ọma m. Onye ọma, onye ọma, onye ọma, onye ọma. Jehova bụ onye ọma m onye ọma ọ bụ onye ọma m onye ọma m. Onye ọma, onye ọma, onye ọma, onye ọma. Anyị dị ndụ chi anyị anwụrụ anwụ chaa chaa. Yanya nendo tanya nwụrụ anwụ tata. Ndị mba dị ndụ ebube n'ịnwụrụ anwụ chaa chaa. Yanya nendo tanya nwụrụ anwụ tata. Ndị ndụ ebube n'ịnwụrụ anwụ chaa chaa. Yanya nendo tanya nwụrụ anwụ tata. Anyị dị ndụ chi anyị anwụrụ anwụ chaa chaa. Yanya nendo tanya nwụrụ anwụ tata. Ebube n'ịdị ndụ ebube n'ịnwụrụ anwụ chaa chaa. Yanya nendo tanya nwụrụ anwụ tata. Ịjaba aka na-enwere ife na-eme o Chimle. O ịma na-enwere ihe na-eme o. Timle. Na-enwere ihe na-eme o. Timle. Na-enwere ihe na-eme o. Timle. Chineke na-enwere ihe na-eme o. Enu enwere ihe na-eme o. Timle. Ịma na-enwere ihe na-eme o. Timle. Obi gwara m ya. Obi gwara m ya. Amewara m ya. Obi gwara m ya. Amewara m ya. Ihe nne m abụghị mere m. Amewara m ya. Ihe mmadụ abụghị mere m. Amewara m ya. Obi gwara m ya. Amewara m ya. Obi gwara m ya. Amewara m ya. Mmadụ abụghị Oge mere mere m. amewara m ya. Nne m
ụba n'ebe m nọ. Aka mara mma ka m ga-akọrọ Chineke nna o. aka mara mma Aka mara mma ka m ga-akọrọ Chineke nna m. Kụwara ya aka mara mma, kụwaranụ ya aka mara mma, kụwaranụ ya aka ụmụ Chineke na-akụrụ ya aka. Ọkụ na-ereje ebube dịka na agha chiọma. Kụwaranụ ya aka ndị kwesịrị na-akụrụ ya aka mara mma, ndị o nyere nwa kụbaranụ ya aka. Aka mara mma ka ga-akụrụ ọkụ na-eche ebube dịka na agha. Aka mara mma ka ga-akụrụ oji mmiri akwara chiọma. O kụwaranụ ya aka mara mma, kụwaranụ ya aka mara mma, rakụrụnụ ya aka mara mma, kụwaranụ ya aka mara mma, gbawara ya egwu mara mma, gbawaranụ ya egwu mara mma, ego mara mma gbawaranụ ya egwu. Ụkwụrụ aka na na-agbara ya egwu, na-agbara ya egwu. mara mma ego mara Agbara ya egwu mara mma. aka mara mma ego mara mma ego mara mma Ihe ji mara chi na-eme mma, ihe ji mara gị bụ onye ike. Ihe ji mara chi na-eme mma, ihe m ji mara ya bụ onye ike. Ihe ji mara ya, onye ike asị m ihe ji mara ya, onye ike ihe ji mara ya, onye ike ihe ji mara ya. onye ike Ihe ji mara ya, onye ike ihe ji mara ya, onye ike ihe anyị ji mara ya, onye ike ihe ji mara ya. onye ike okwetere nwanne m okwetere ka ihe ya ekele O kwesịrị nwanne m, o kwesịrị ka ihe ya ekele. Yanụ ya, ekele ọma yanụ ya, ekele ọma ụmụnne m yanụ ya. ekele Asị gị yanụ ya, yanụ ya, yanụ ya, yanụ ya, yanụ ya. Ekenọma yanụ ya, ekenọma, ekenọma yanụ ya, ekenọma yanụ ya, yanụ ya, ekele ọma yanụ ya, ekele ọma yanụ ya, ekele yanụ ya. ekele ọma ekele Ọkụ mere. ekele ọma ekele ọma gbawa nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke ịmakwa na ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs, onye na-eme ihe Chineke na-achọ ịnebe onye afọ dịga ama ya Nkiru bụ nwa Chineke mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke ịmakwa na ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs, onye na-eme ihe Chineke na-achọ ịnaba n'ike n'ịga ama ya nwunye m ịbụ nwa Chineke bụ ezinụlọ gị bụ nwa Chineke bụ nwa Chineke bụ mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma
mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma onye bụ nwa Chinemere onye bụ nwa Chinemere onye Chukwu mere ya ma kenenụ ya onye Chukwu tọrọ mma ya kenenụ ya ndị ka ịbụ nwa Chinemere ndị ma obodo bụ nwa Chinemere elu ụwa ọ dị mma dị njọ kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ kedu ihe m ga ọ bụ onye ga-akọ tete mmadụ ọma Chineke na-abụ ọma ka m jiri bịa n'eroge Chineke abụ otito ka m jiri bịa eze soro m na-eto ya ọ dị mma soro m tele ya ọ dị mma ndị nke Chineke bi ya nuo ihe Chukwu mere m n'ebe m nọ ịhụnanya Chineke karịsịa soro m tochakwa deidekpuru m ị na-aza m eleghị anya n'azụ n'ime mkpagba ka mgbe koro gị ọdụzara m Chineke ezigwe abụ otito ka nkeji jake mma o Chineke dị mma ebube gị dị okpo ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụma ọ bụ ndụ nyere m ahụike o nyere m ihe ọ na-emere m ya mere soro m na-eto ya ọ dị mma soro m kele ya na-eme mma ndị nke Chineke bi ya nuo ihe Chukwu mere m n'ebe nna soro m tochekwa eleghị anya n'azụ mmekpa m ka mgbe koro gị ọkwa zara m Chineke ezigwe abụ otito o Chineke dị mma ebube gị
Omemma, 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 Omemma. Kpọrọ m ya Chineke dị mma, kpọrọ m Jizọs nwoke obiọma, Chineke dị mma. Onye Chineke dị mma, Jizọs dịbụ onye obiọma, Chineke dị mma. Kpọrọ m ya Chineke dị mma, kpọọ ya nwoke obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọọ ya nwoke obiọma. Kpọrọ m ya Chineke dị mma, kpọọ ya nwoke obiọma, Chineke dị mma. Kpọọ ya Chineke dị mma, kpọọ ya onye obiọma. Kpọọ ya Chineke dị mma, kpọọ ya onye obiọma. sachapụ njọ ma hịọchapụ mmehie m ka nwere ike dị ọcha. Okay.
aja mụ na unu na-achụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnaranụ. Chineke onye ebere, nara onyinye anyị na-ebutere gị. Biko mee ka o meghere anyị ụzọ ebe ngozi gị niile si abịara anyị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Anyị nyenụ ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụ ihe siri ezi na-asọ ndụ na anyị ekele gị ekele oge niile ebe niile o narị nsọ Chineke ji ike niile. Onye dị ụwa tụ ụwa site na Kristi iwenụ anyị. Onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebete site n'ọnwụ ọ mụrụ n'elu obe. Bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebighị. N'ihi nke ha anyị na-eso igwe n'ime ọma Chineke n'igwe. Let ebube gị oge niile n'ukwe na ekwe.
mmiri ya nsọ site n'ikwukwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ n'ọbara onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ o jiri aka ya wee nara were achịcha ka ọ na-enye gị ekele ya nwa ya n'elu ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka ụlọ. Etu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko nsọ nyekwa gị ekele n'otito bunye gị ụmụazụ ya na-asị, naranụ nke ha n'ọrụ ya unu niile, ka ha bụ iko nsọ nke ọbara ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a na-agba ya n'ihiru na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ na eme nke ya na ncheta gị. Ihe omimi nke okwukwe ọmụ gị egosipụta mbilite n'ọnwụ gị, o Kristi. Nna, na ncheta ka ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunyere gị achịcha nke ndụ iko nsọ nke nzọpụta. Anyị na-enye gị ekele n'ihi na i kwere ka anyị kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị jụrụ ala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ka zuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya, gọzie okpukpe na-ebu Leo na nnukwu ụkọchukwu anyị bụ Jose na ndị ofufe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin dị Ngozi Maria nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na-achị ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụkwa niile. Anyị kụziri anyị were kpọkuo Chukwu na
zọpụta anyị. Anyị na-arịọ gị, o sebe ụwa, na-achụ ihe niile, were ebere gị unu n'oge nke anyị site inye aka ebere gị ka azọpụta anyị na ndị oge niile. Anyị ewere gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị ụmụazụ gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwara anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ, ịbụ onye dị na-achị ebebe ebibi. Udo ngosi ụwa dịrị unu mgbe niile. Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ose ịbata n'ụlọ ma kwụsị okwu obibi ahụ na ọbara Kristi chekwawa anyị ruo na ndụ ebighị ebi. Hey!
atụrụ Chukwu, ewu atụrụ Chukwu, atụrụ Chukwu, ewu atụrụ Chukwu, ewu atụrụ Chukwu, ewu atụrụ Chukwu, onye na-emere ihe dị mma.
onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ọkpụ. Belụsọ meriri ahụ na ọbara nwa nke mmadụ ṅụkwa ọbara ya. Belụsọ meriri ya riri ahụ m, belụsọ meriri ọbara m, ọbara dị oke ọnụ, ị gaghị enwe ndụ n'ime gị. Abụ m achịcha n'iwenụ m na-ekwu, achịcha nke si n'eluigwe bịa. Abụ m achịcha nri na-enye ndụ n'ezie, achịcha dị ndụ nke si n'eluigwe bịa. Onye riri ahụ m, onye riri ahụ m, onye riri ahụ m, onye riri ahụ m, onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ọkpụ. N'ọgwụgwọ nri na-enye ndụ ha, nri si n'igwe, achịcha mara mma, achịcha dị nsọ. Rie weta ndụ ebighị ebi. Onyenwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka njọ anyị bụrụ anyị ihe nzọpụta nke ahụ na mkpụrụ obi, ka anyị soro keta oke n'otito ya ebe anyị so na-ekwupụta ọnwụ ya n'ụwa. Ihe ndị ya ka anyị na-arịọ site na Kristi Onyenwe anyị. Anyị nwere obere ọkụ one ma one dịka anyị si were mmanụ ụbọchị ụka ọzọ ụbọchị a ga-enye anyị rizọt a ga-akọrọ anyị ka anyị si wee mee na monitaịt bazaar ka anyị mere. Taata onwe onye ka nwere ihe o ya eme oghere gadị ya mana ndị niile ji ụgwọ, ndị niile kwere nkwa ya akwụ ụgwọ ha. Ọ bụrụ na ị chọrọ na ụgwọ ịkwụọ ya na o ya abanye
na result nke ndị zonu gị ụbọchị ikpeazụ bụ Tuesday night. Ọ gafezi iweta ya to Wednesday morning and so on. Ụgwọ iji ka ị kwụrụ mana ọ ma eso were banye na zone result nke ya akpọ ụbọchị ụka na-abịanụ. So onwe ndị niile kwere nkwa ji ụgwọ ka o were banye, ọ bụ iwu gị nwa ka ọ dịara ịkwụ ya by Tuesday night. Ọ bụrụ na gị akwụghị ya, ị ka ji ụgwọ gị mana ọ ma banyezi na ịgụkọ ya na zonu nke isi wee fụta. Eji m n'aka na nkọwara ya ọfụma. Onwekwe ndị ka nwere ihe ha ya enye si mba na ya chọrọ ịkpọjukwu aka oghere kado. Itinye ya ka eji tinye basket ebe a adị ama ama. Ka anyị na-aga n'iru. Yukeria ihe asọ ọnụ ya. Yukeria ihe asọ. Oke, ọkwụ n'azụ ebe a. Ọ bụ ofu onye n'ime otu anyị ma mụ ya arapụlụ. Anyị malụ ka anyị si eme, ka anyị beruori ya, ka anyị kpọọ ya ụzọ abụ na ụzọ anyị si enete ndị otu anyị ihe metụtalụ. Nne daalụ, ndo. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a, ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a, ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Ka anyị kụpụrụ unu ha aka. Unu n'anya ma n'aka ekpe mụ n'azụ azụ. Unu n'anya n'aka nne m. Mmadụ ise. Anyị na-ekene unu. Wee na-asụ unu oge ọbụla unu anọ na nso. You are welcome to worship with us here anytime. Thank you very much. Kịtazi anyị na-asị all the September babies, ndị niile a mụrụ n'ọnwa nke Septemba, ma ndị nke mere nke ha tata, ma ndị nke ka ya eme echi na nwanne echi, na ndị nke mere nke ha na September 1 wee ruo taa. Unu niile, all the September babies, please may you stand. Oh wow. Erika Kwava. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear September babies. Happy birthday to you. Ọ bụ na agbasa, anyị na-ekene ezinụlọ Nwanze wee na-asịkwa ha happy Silver Jubilee 25 years of marriage. Anyị na-ekene ha ka anyị kụpụrụ unu ha aka. Anyị ama akpọpụtazi ha ka anyị si eme. Fada Ameli emeghị ya, nye kpatalụ ama ọma apụtazi ọzọ. Kwụ unu ghọtara ya? Yeah. And ka nlotekwara anyị ada akpọpụta oge ọbụla onye yọrọ anniversary mass. Emebe ihe emebọ ya. Anyị na-eme ọ bụrụ ndị Sachi Diocese, Silver Jubilee, Golden Jubilee. Ọ ihe the Dutch Diocese na-recognize. Anyị nwee ike ị na-efolo ya. Mana oge ụfọdụkwa dịka o si wee dụ, anyị na-eme multiples of 5 years. Ka ọ ghara ịbụ onye mere 3 years or 8 years or 13 years.
anyị ekweghị ya oge ụfọdụ abịa sị m nwaanyị ka ga-ejighị kpọ m. Anyị dịrị eme ihe mgbe anwa ka ụmụ ikorobịa nọ n'etiti anyị malụkwanụ na anyị ndị na nwunye na onwego ndị nọ na ya, mana anyị abịago, anyị ebirigo, anyị emebezi ihe n'usoro ya. Eji m n'aka na unu ghọtara ya. M wee na-ekene ndị niile na-enye aka ebe a nụnwa. Nke ka nke anyị na-ekene ụkọchukwu kala anyị maasị tata bụ ụkọchukwu Peter Amadi. Agbasazie ezinụlọ Nwanze si na ha karịrị afọ anyị. Etu anwa ka ọ dịkwa ezinụlọ Ogbodo na ha karịrị afọ anyị. So onye jebe ọpara afọ na abụ wee na-eje. Ma anyị lụọ ebe anwa, ụmụaka gịnị? Ụmụaka first. Ebe ọbụla ụmụaka first, ụmụaka richaa, ha nwetacha onwe nke fọrọnụ ndị okenye, anyị mekwenago anyị erie n'ude. Daalụnụ. Otu dịrị Jesu. Ana m ekele mmadụ niile, kelee onye isi ụkọchukwu na-elekọta ogbe nzukọ a, Fara Jude, na-ekele ndị kwaya ndị kwerela anyị ukwu ọma, na-ekele ndị gụrụla anyị ihe ọgụgụ, na-ekele mmadụ niile ma ndị sere onyonyo ndị nọ n'ọnọdụ dị iche iche were nye aka hụ na mmemme na ajamisi anyị chụrụ gara nke ọma. Na-ekelekwa ndị gbara odibo n'ọlta, na-ekele ndị sacristians ndị na-arụ n'ogbe nchụaja nke nzukọ na mmadụ niile. Chukwu gozie anyị niile site na Kristi onye nwe anyị. N'onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ na misa kwụsịgo. Two, 3, 7.